Ụmụ Igbo bụ Igbo, mma mma nụ o. Ụmụafọ Igbo, ekene m unu. Asị m na taa ga-amara anyị mma. Ụbọchị taa ya tere anyị mma. Nke onye na-eme dị mma ya gaziere ya. Aha m bụ Eze Nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya wee na-azọ ndụ ụmụ Igbo. N'ụbọchị taa, eji m nkụzi wee bịa. Isiokwu m tata bụ ogbochi maọbụ ọgbachi. Mana tupu anyị aga n'iru ụmụnne m, ọ bụ na tata bụ izizi gị isonyere m, asị m gị nnọọ maka isonyere m. Ọ bụkwa na ị na-esonyeburu m, asịkwa m gị nnọọ ka anyị gaa n'ihu. Iji wee gawakwa n'iru dịka m si wee na-ekwu, isiokwu m bụ ogbochi maọbụ ọgbachi. Amaghị m ihe ị na-akpọ ya n'asụsụ gị. Ogbochi maọbụ ọgbachi, ịkọwa ya n'asụsụ unu ga-aghọta. Ịma na unu bụ ụmụ Igbo, asụsụ anyị na-afịazi anyị arụ ọsụsụ, anyị anaghị asụzi asụọ ya n'asụsụ anyị adịghị aghọta ya. Mana ọ bụrụ na etinyezie ya na nke okwu nwa bekee, ọ tọọ anyị ụtọ. Ihe ndị bekee na-akpọ obstacle, ogbochi. Mmadụ gakata gakata ruo nnọọ ebe ọ ya eje wee weta ihe dị mma, ọ dị nnọọ ka ọ na-eru ebe ahụ, ihe ahụ ozugbo aghasaa. Ị ga-arụkọta arụkọta arụkọta, oruzie mgbe ị ga-achọ ka irizie ofu ihe, bịazie ọ nachata gị ya n'aka, ọ dịzie ka ọ bụ na oru uru gị. Ihe niile a bụ ihe a na-akpọ ogbochi wetere. Mgbe ụfọdụ ogbochi a na-abụkwanụ nnọọ mmadụ na-eji aka ya ewetara ya onwe ya, maka na ihe ị na-enyeghị mmụọ onwe gị, enweghị onye ga-enye gị ya. Ihe ị na-enyeghị mmụọ onwe gị, enweghị onye ga-enye gị ya. Ya ka m na-ejikwa na-ezikwa ozi ọma m na-asị onye ọbụla jee chọọ chi ya, gaa mara chi gị, maka na ọ chi bụ ụzọ, chi bụ ife, chi na-edu, chi na-emere, chi bụ ugo m, chi bụ eze m. Ifugo ihe niile a ka anyị ji wee Igbo ji wee na-aba n'afa, maka na ha ma na chi bara uru. Ọ bụrụ na ị ma na ị na-enwe ogbochi, nwanne m, gaa chọọ chi gị, gaa chọọ chi gị. Mana tupu ị na-emebe nke ahụ, enwe ihe ndị ị ga na-emere onwe gị, maka na ịchọ chi gị ahụ bụrụ ihe ị ga-emere onwe gị. Ọ ihe ị ga-eje jụọ ese, gbaba afa, wee mata onye nọrọ gị ụwa, mara na ihe a ga-emere ya. Ọ bụrụ na onye bu arụ wee bịa ụwa, ifugonu na na ya akpụchapụkwa arụ sochi. Ọ bụkwa nnọọ onye bụ abụmọnụ wee pụta ụwa, ifugonu na abụmọnụ a, i wee were ọfọ na ogu wee jigbuo onye bụ mmụọ, maka na ihe ị na-amaghị agaghị ama gị, o metere buru. Ya mere nwanne m, ọ bụrụ na ị nọ n'ọnọdụ inwe ogbochi anụwa, obstacle, imekata ihe mekata ihe mekata ya, ofu ihe anachata gị ozugbo ozugbo, ọ naghị adị ma ị gakọta gakọta dị ka iruwe ego, ofu ogbochi bịa fiam, ọ nata gị ndị niile ahụ ị gatara agata. Ịkpakọta kpakọta kpakọta, ọ dị ka ịkpata juo na-akpa akpa, ofu nsogbu bịa, ọ nakọrọ gị ndị niile ahụ ị kpatara. Ihe niile a bụ ihe a na-akpọ ogbochi ma ọ bụ ọgbachi. Mgbe ụfọdụ ọ na-esi na mmadụ, mgbe ụfọdụ ọ bụrụ ihe mmadụ mere eme. Ebe ọbụla ị nọ, ogbochichi ịchọta gị, ọ ga-achọta gị. Ka ị hapụkwa isi na anọ m ala bekee na ọ ya ha achọta ma ọ ya achọta gị ebe ọbụla ị nọ, maka na ị na-azọdo ụkwụ n'aja ala, na-eku ume, na-afụ anyanwụ, na-afụ ọnwa, ka ezi ihe ya eme na ọ chọtara gị. Ee, m wee na-agwa gị, nwanne m nwoke, nwanne m nwaanyị na-ene m anya, gị bụ onye na-enwe ụdịrị ogbochi a, na ị na-agba mbọ niile ị na-agba, still ogbochi a na-anọrọ gị n'ụzọ. Ebe ibe gị jere nweta ihe, ije ebe ahụ ị gaghị enweta ihe, ogbochi a na-esogharị gị. Mgbe ụfọdụ, dịka m gwara unu, ihe mmadụ wetara onwe. Mgbe ụfọdụ ọ bụrụ na mmụọ wetara gị ya. Mgbe ụfọdụ ọ bụrụ ihe mmadụ, agwụ mmadụ gwọtara. Ụfọdụ ọ bụrụkwa na ihe mmadụ mere mere metere onwe ya. Ihe ndị a niile na-eso ebute ogbochi. Mana nke ọbụla ọ bụ na ndụ gị, ebe ọbụla ị na-anọ, na asị m gị na ị ga-amachi gị. Mana ọ bụrụ na nke ahụ na ọ ka tetụrụ gị aka ime ya, nke a ka ị ga-emegodoro onwe gị, ike ji wee zọpụtagodo onwe gị na nke ọbụla jigodo gị. Iweta aka oyibo otu o sikwa wee dị, ofu aka oyibo a ka nka na-akụzikwa maka ya taa. Mana aka oyibo a, ma ọ dara ada, efere ya n'ime ahịa, osi n'elu daa, ha niile bụ ofu. Sọnsọ ihe ị ga-emere m, gbachapụ ya ụchụ, ihe na-adịghị ka chi si wee kee ya. Iweta ihe dịka nzu, iweta ihe dịka nzu, i were wee tebe ya na-arụ ya nnọọ na-acha white. Aka oyibo achọbazie white, aka oyibo achọwa ha white. Wee were aka oyibo a wee kpọkwube chi gị, kpọkwube mmụọ gị, si ya na ihe niile na-ebutere gị ogbochi. Nwanne m, ịma ogbochi ị na-enwe, ịma ihe, ịma ka isi enwe obstacle, ka ị na-eji wee na-ekpe ekpere anụ, wee na-emesi site n'ụkwụ gị, na-emesi ya n'arụ gị niile. Otu a ka ị ga-ajụgide ya n'arụ gị, jụgide ya tutu ruo n'etiti isi gị bụ ebe a. Ijidezie ya ebe a wee kwubezi okwu: ihe niile na-akpọchu m ihu, ihu ọjọọ m ji enwe disappointment, m ji enwe hard luck, m ji enwe obstacle, m ji enwe bad luck, na taa taa na-adị akwụwa isi mmadụ akwụwa na osisi aka oyibo ka a na-akwụwa. Ihe niile a na-ebute ogbochi n'ọnya ka ị na-ewechapụ, ihe si na mmụọ, ihe si na mmadụ, na ị na-agbara isi gị wee na-ewechapụ ya. Ikwụsị okwu a niile, iwee ihe ọzọ ị ga-eme bụ iwere aka oyibo site n'aka ekpe gị wee gaa n'azụ isi gị ugboro 4. Ị mara na ị na-atọghị onwe gị atọghị. Na tata ka ị na-atọghịpụ onwe gị ogbochi mmụọ, ogbochi mmadụ, ogbochi si na agbụrụ ebe a mụrụ gị, kpaa afa be nna gị, kpaa afa be nne gị, na ogbochi nwoke wetara, ogbochi nwaanyị wetara, ogbochi mmụọ wetara, ogbochi mmadụ wetara. Na tata ka ị na-egbuchapụ ya na ndụ gị. Ikwusie anya, i wee weta aka gị na-abụọ, wee were aka oyibo a pịawa anya. Nke a bụrụ nke ị ga-eje na mgbaba ụzọ na-atọ, maka na ị nwere ike jee, ndị security ejide gị n'ebe ị na-aga, ajide gị dịka onye na-agwọ ọgwụ. So ana m asị mmadụ gaba mgbaba ụzọ na-atọ. Gị nwa bụ onye na-eme ya bụ dibịa nke onwe gị, asị gị na iwu abụghị na unu mmadụ ga-emere unu ihe enwe ndị unu ga-emere onwe unu. Hapụ na ụmụ anwansị a. Iweta aka oyibo anyị, kwụkwa ya na room ebe ahụ ị nọ, n'ọnụ ụzọ gị ka ị ga-anọ wee pịawa ya. Weta azịza wee zara ya, kpọta, weta akpa black, iwere azịza wee zaa ya, zaa anya, zanye ya n'ime akpa. Aka ekpe ka ị ga-eji wee zaa anya, zanye ya n'ime akpa ahụ. Ịzanye ya n'ime akpa ahụ, ifichacha, i werezie nnu tinye na mmiri, fesa ebe ahụ aka oyibo ahụ dị, wee fichacha be gị. Werezie aka ekpe sere akpa pụọ n'ụzọ, dọsa akpa. Ka ị na-eme nke a kwa ọnwa ọbụla, ị ga na-afụ na ụbọchị ihe na-ama ha na ọ gaghị na-ama gị ma gị jee chọkwa chi gị. Cheta na aha m ka bụ Eze Nwaanyị Ọpụrụ Iche. Ọ bụ na nkụzi m masịrị unu, share na anyị nkụzi a, like ya na page anyị, sonyere na anyị na YouTube channel anyị. Ọ ga-amasị anyị ma ọ bụ na ị mere ka ndị enyi gị, ndị agbata obi gị, ka ha nụ nkụzi anụwa. Maka na gịnị? Onye ka onye nụ, ọkara nwanne ya. Ekenekwa m unu, ụmụnne m. Ndewonu. Maka ihe mgbagwoju anya, kpọọ na anyị n'akara igwe a anyị wepụtara na ihe onyonyo a. Ndewo.